Dalokwa no munnem ekene mo no asem nkonchi nyazelo dalokwa no munnem kedu ibe anyị na-ekwu bụkwa na ibe anyị na-ekwu bụ na ibe gbasara nkụzi n'ala Igbo onye ka ịbịa ime n'ụbọchị tata. Kedu ibe mbịa ịkụzi ilu n'ụbọchị tata? Abịa m ka itinye asụọ Igbo asụọ Igbo n'ụbọchị tata, nya bụ ka ị gee ntị itinye aka n'ibe gbasara share button nke tụso ozi a na mba ụwa niile. Ọmụ abụ Azụbụike Uchenna Chibuike ka na-ekwu, asị m na ọ ga-adịrị onye ọbụla mma. So what am I here to do today? I want to talk about the Holy Trinity of Igbo land. Do you know that apart from the Holy Trinity that we know in Christianity, which is God the Father, God the Son, and God the Holy Spirit, that we also have Igbo Holy Spirit, like Igbo Holy Spirit and Holy Trinity. I don't know if you have it, like Igbo cosmology, the olden days, our forefathers. We also have Holy Spirit, and at the same time we have Holy Trinity. So that is what I'm going to talk about today. Or even so kedu ibe anyị na-ekwu okwu ebe anyị na-ekwu okwu wee bụrụ na mbọsị gbulugboo na ndị nna nna anyị ba kwenyere na Chukwu bụ nwaanyị. Nna gwa gị bụ ancient history, je jụọ ndị nọ oge gboo, amara m ụfọdụ ga-anọ ndụ ma ndị kwudo nna va mbọsị gbulugboo. You make research about history, you find out that the ancient Igbo of those days believed that a woman is the god and not a man presently. Nya bụ na mbọsị gbulugboo na asị na nwaanyị na Chukwu bụ nwaanyị. Na mgbe eji wee change nya bụ ibe bụ oge agale na abụ the age of Ikenga. Oge agale na abụ ka enwe the age of Ikenga. Mgbe a ka abịa sịzịa na Chukwu bụ nwoke. Ọ bụrụ n'ọnụ ndị oyibo ife akpọrọ ya patriarchy, the era of what? Patriarchy. Men took over, dominate a lot of concepts, both most of the things in history. They dominated a lot of concepts in history and stuff during the era of what? Patriarchy. Now, kedu ibe anyị bịa ịkọwa n'ụbọchị tata? Ka anyị kọwaa ife mee eji afụta nya bụ ife mbọsị gbulugboo ka o si wee dị that time. Now, that Holy Trinity na-ekwu okwu nje maka ya wee bịa n'ụbọchị tata. That Holy Trinity, kedu ibe a na-akpọ ya? Nna agwụ. Nya bụ odi ọbala mụtala ọbala. Ọbala wee pụtara anyanwụ. This is the Holy Trinity in Igbo land. Nna agwụ, nya bụ odi ọbala and anyanwụ. Ịtọ ka ọ dị. Nna agwụ is the same thing as the odi ọbala. The odi ọbala is the ọbala there. It's not ọbara like blood. Ọbala. Is an ancient Afa language. Afa language is the language of the universe. Ma agwasịa ndị kwulu okwu mbọsị gbulugboo, according to my research, is the language of the universe. Ma agwasịa ndị kwulu okwu is an ancient language only known by people that are initiated and the services of Dibia. Except in a research like I always do, then you find out that the language Alpha, what it means and other stuff. Manobri even be echo no bostata. Nya na nawo nya budi obala mutala obala muta anyanwu. These are the three holy trinities in Igbo land. Enwe one ka na akpọ Idemmili, the daughter of God. Onwani ka ọ bụ. Ụmụnwaanyị dominated in the apex of Igbo creation, Igbo cosmology and spirituality. Those days, women dominated hierarchies in terms of gods and goddesses. The concept of women being a god. Anyanwụ bụ nwaanyị. Anyanwụ na agbala. Anyanwụ is nwaanyị. Ọbala nwaanyị. Odi ọbala nya bụ nna agwụ. You know that Awo is the Holy Spirit in Igbo land. Yes, Igbo people, they have their own Holy Spirit. The ancient people. I'm a scholar. I studied education. So it's my duty to go out there, research things of the old,
and I'm here serving as a teacher, so don't misunderstand me in a way. Dalokwan. Nya bụ na esonye n'ihe na-ekwu mgbe na-akọwala unu na Holy Trinity n'anya Igbo bụ gịnị? Ụdị ọbala na anyanwụ. Ọ bụ na ịkpọlie ụdị ọbala ịkpọọ ya n'agwụ ọbala ya na anyanwụ. Ịghọta? Mana ọ bụrụ ibe mbịa ịbazi n'ime na ọka nkọwala unu na the ancient Igbo people that they believe that God is a woman and not a man. That this man came as a result of this age anyị nọ na ya. Oge agali na-abụ the age of Ikenga, the age of patriarchy. Ọ mgbe aka abịa change ewe si na Chukwu bụ ogene na Chukwu bụ nwoke. Daalụkwa na ọ kwụsị ozi nwe nzite n'ụbọchị tata. Oge ọzụzụ anyị ga-eme ihe onyonyo a enwere m ike kụzielu na ibe gbasara agwụ maka na anya bụ topic abụrụkwa na ibe a na-eme ofu mbọsị mana anya deba ka emesịa nọ. Daalụkwanụ.